Ibe anyị ekele m ụlọ. Aha m bụ Nwada Chika Victoria Chemere. Abụ m onye ọkaibe n'Imo steeti. Adị m afọ 21. Ana m agụ asụsụ bekee nke a na-akpọ English language na mahadum a. Anọ m n'afọ nke 3. Esi m n'ezinụlọ ụmụaka 8. Abụ m onye nke 3. Afa nna m bụ Chief Ezugo Nwachinemere Ezugo nne. Afa mma m bụ Mrs. Chika Ifeoma. Ekele m. What a lovely Put your hands together for contestant. Number 6, if you love her, make some noise. Ibe anyị ekele m unu. Afọ m bụ Nwada Chioma Janet Chiso. Ana m agụ na mahadum a na-agụkwa philosophy na Faculty of Arts. Aha nna m bụ Maazị Okani Gabriel Chukwu. Aha nne m bụ Mrs. Ebele Okani. Talent m bụ ịgbarụ na egwu. Asị, unu na-ekiri m, Chineke na-agọzi unu. She's here to dance. Contestant number 4. Make some noise. Ladies and gentlemen, boys and girls, ọ bụrụ na ị bụrụ ada Igbo n'ụbọchị nke taa, ka ihe ị ga-eme iji kwalite ihu otu ụmụ akwụkwọ Igbo na mahadum a? Ma abụ m ada Igbo ma ma bụrụ ada Igbo, ofu ihe na-ekwu bụ na Igbo bụ Igbo, abụ m onwe Igbo. O nwere ife ya eme ka anyị alụzi Igbo onye Igbo n'ihi na m emelighị ada Igbo, mana ihe ọbụla ya eme ka mbụ otu anyị a na-akwalite dịka anwụrụ ọkụ na-ekusi ike, mma gba mbọ fụ na na-eme kwa ụbọchị.
magazine contestant number 6. That's welcome forward. Put your hands together for her, ladies and gentlemen. You can only see this right here, right now, in this moment, ladies and gentlemen. I share this with the Igbo beautiful ladies. Ladies and gentlemen, contestant number 7! Make some noise! ị nwere ike ịgwa anyị ihe atọ ndị Igbo na-eji esi nri? Anyị na-eji ede, anyị na-eji ọkazị, anyị na-eji ogwu na-esi nri. Ndị Igbo na-eji ogiri, ha na-eji agwa abacha, ha na-eji ụtazị na-eme. Anyị ji esi ofe bụ eji mmanụ esi ofe, ejikwa onwe ụdị ite eji esi nri wee na-esi nri na ebe ha na-akpọ firewood or gịnị. Ihe atọ dị oke mkpa bụ nke mbụ ogili dị oke mkpa maka ofe Igbo niile. Ofe ede a na-etinye lita ogiri na ya. Nke ọzọ bụ ede n'onwe ya. Ịchọọ isi ezigbo nri ka ọ lọọ alọ ọfụma, ezigbo ofe, ihe etinyelili ede. Nke atọ bụ nnu. Nnu bụkwa ihe dị mkpa na nri ọbụla. Ndị Igbo na-ejikwa nnu esi ihe. Nke izizi ndị Igbo ji esi ofe bụ mmanụ. Nke ịbụọ, o dipendị n'ụdị ofe a chọrọ isi, mana ndị Igbo na-ejikwa ede esi ofe. Ụfọdụ a na-ejikwa ogiri. Ogiri dị ezigbo mkpa. Ọ dị mmadụ alụrị nne. The winner, the overall winner of the award in 2019. Contestant number 7. Ladies and gentlemen, I want to know what's ndị be anyị na-ahụgoni ya na asị na ihe na nwere mbido na-enwe njedebe. Ma ọ gara n'isi Mbido TV ka anyị nọ ugbu a ka anyị na-abịa na njedebe maka emume icheta ụbọchị Igbo n'ime Unilag na 2019. Ile anyị ga-ahụ na ọtụtụ ndị mmadụ na-akwadozi na maka na anyị rigo nwụọ ihe niile mere ụbọchị tika gara n'anya. Echefukwala na onwe ndị ọzọ na-ewetara ya ma ọ bụ n'isi Mbido TV ebe ihe niile na-eme. Emetụkwala TV gị aka na ọ bụ Chibuike kwuru ka emesịa.